Ndị obodo Achalla na kansụl ime obodo Ọka North nke steeti emerubego ọgbụgba otu afọ nke onye eze ọdịnala ha bụ Igwe Sọnị Nwokedi Ositadimma ji were goro n'oche eze nakwa mmemme ịrụ ji ọra nke obodo ahụ. Ogbe asatọ mejupụtara Achalla, ndị kabinet igwe, ndị echiri echichi nakwa ụmụ nwanyị, ndị nwere ọkwa ndọrọndọrọ dịgasị iche iche n'oge gara aga ma ndị n'ugbu a, ndị enyi nakwa ndị ihe ha na-amasị bịa gbadoro ya bụ mmemme. Onye nta akụkọ anyị bụ Queen Anịbọgụ nakwa Kenechukwu Chukwudi sonyere ya n'ihe mmemme ịrụ ji ọha ahụ ma weta akụkọ a ka o si gaa. Mmemme ịwa ji ahụ bụ nke bidoro mgbe Igwe Nwokedi na ndị nze na ọzọ ya gara Obu Utoko Eze ebe ha wara ọjị ma tụkwa nzu tupu ha gaba ọnọdụ ebe a ga-anọ wee mee mmemme ịwa ji. Igwe na-achị obodo ahụ na oge ọ wara ọjị kenere Chukwu ka o si na-edu ya o wee nọrọ n'oche eze ahụ otu arọ, ọkachakwa ka o si mee ka ihe a kọrọ n'ubi n'arọ rie nne ma nyekwe obodo ahụ ohere ime mmemme ịwa ji. Ọganiru ya achị n'ibe anyị na-eme ebe onye chọrọ ọ yọrọ chi na chi ya emeli ya na nkachala chọrọ na Achalla na chi anyị na-emeli anyị ya. Nne m lacha nna m lacha olukwanụ ekene ka anyị ji bịa ọkpa ekene wee sị n'obodo anyị ume o unu tie anyị n'ibe na-eme na Achalla ka anyị na-aga n'iru ka anyị si wee kwuo ka ọ dị anyị mma ka ọ dị ndị si esi bata ndị si obodo ọzọ bata obodo ọzọ ọ ya dịchara anyị ncha niile mma na anyị ncha na-ebu Igbo. Nwunye igwe ọdịnala na-achị obodo ahụ Lọlọ Timoni Nwokedi gosipụtara ojuju afọ ya na mmemme ahụ. Na oge okwu ya, onye bụ President General nke obodo ahụ Chief Nnamdi Ikwunne mere ka amata na Achalla bụ nnekwu obodo na-akọpụta nri, bụkwara obodo nyegoro Anambra steeti aka n'ụzọ dị iche iche ma jikwara ohere ahụ yọọ gọọmenti Anambra steeti ka ha kwado obodo ahụ site n'ịlụrụ ha ezi ụlọ akwụkwọ, ụlọ ọgwụ na ihe ndị ọzọ dị iche iche ga-abara obodo ahụ uru. Otu onye si na nze na ọzọ nke igwe ọdịnala na-achị obodo ahụ bụ Barrister Patrick Nwora kwupụtara mwute ya n'ihe gbasara iji gbara n'aha ma nyekwe gọọmenti ndụmọdụ iji ihe ọgbara ọhụụ teknọlọji wee na-enweta ụsa nye oke ide mmiri ahụ. Na otu ntụziaka ahụ, onye bụ Palace Secretary bụ Maazị Akụnwata Ụyanwa kwuru na mmemme ahụ na-enye ha ohere iji wee nọkọ ọnụ ma kalịa ụka dịka ụmụnne na obodo. Na oge mmemme ahụ, Igwe Nwokedi nabatara onye na-anọchite anya Anambra Central na ụlọ omebe iwu Senate nke dị n'Abuja bụ Oliakụ Uche Ekwunife na otu Traditional Cabinet nke Achalla dịka mbọ ọ na-agba maka agamniru obodo ahụ. Ka o si na-adị, obodo Achalla ewepụtago ihe ọhụụ a ga na-eme tupu erie ji n'obodo ahụ nke akpọrọ Joseph Ndubuisi Nwokedi Lecture Series nke a ga na-eme kwa arọ tupu erie ji, bụkwa nke ga-ebido n'arọ ọzọ na-abịa. Onye isi ọdịnala na-achị obodo ahụ bụ Igwe Ositadimma Nwokedi kọwara na mmemme lecture series ahụ bụ nke eguzobe icheta nna ya ochie, bụ nke ga na-enye aka iweta ịdị n'otu, ịhụnanya na mkpakọrịta ụka nyere ndị Achalla na mba ụwa ndị ọzọ n'ihe gbasara ihe dị iche iche na-eme n'ụwa, nke ga-agụnye ihe gbasara omenala, ihe gbasara ka obodo ahụ si malite na ihe ndị ọzọ dị iche iche. Onye na-anọchite anya Ọka North na ụlọ omebe iwu Anambra steeti Maazị John Nwokoye, onye bụkwa onowu obodo ahụ, kwuru na ihe mmụta ahụ ga na-enye aka n'inne ime ka obodo ahụ na-aga n'iru, nke emechara ọkammụta Silvanus Ekwelie nke University of Nigeria Nsụka nyere nkọwa maka onye ahụ akpọrọ Joseph Ndubuisi Nwokedi. Site na Achalla, aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.